The Lord's Prayer, Matthew chapter 6, verse 9 to 13. Ekpere nke Onyenwe anyị, Matthew akwụkwọ nke 6, amaokwu 9 ruo 13. Si n'otu a na-ekpe ekpere: Nna anyị nke bi n'eluigwe, ka edo aha gị nsọ, ka alaeze gị bịa, ka emee uche gị n'ụwa dịka esi eme ya n'eluigwe. Nye anyị nri nke ụbọchị taa. Gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị na-emehie megide anyị. Ekwela ka anyị daba n'ime ọnwụnwa, kama zọpụta anyị n'aka ajọ ihe. N'ihi na alaeze bụ nke gị, ike na otuto ruo mgbe niile ebighị ebi. Amen.